Igbo Makano, Igbo Kwenu, Afambo Francis Uche Chukwuka Odega, Onyunu ji Mr. Gira Rahia Ramaro. Kena diga no na onwa December, ya onwa Christmas na bebe na mbo osili. Ya December 2017 because we lost all religion but abana golden tulip dey na amuwo of ya na ko first part. Ki Igbo niile we gbakọ we zo we olu ofu onu we chịkọta asụsụ n'omenala n'Igbo kọrapụ ifu n'ala anyị agawa nọ there ọgalagidi Pete Edochie ilu mkpọmkpọ onyekọnye chiụlabụ ekwensu enwe fon nọmba ọ ga-anọkwu ebe anwa mbọsị awa mụ na onwe m gara ahịa mmanọkwu ya bụ biko bụrụ nọsọ were ije 10 December 2017 Golden Tulip amụwa ọdọfi m ga-afụ gị ebe ọgwatago mana ka ọ dị kịta amara Uchime umobili gbabioyi akụnwa bụ ka nnaza ebugasị na nya n'okpu ọsọ ebe anyị chukwu mụ na chimelele ka nna ebe ewu chime ala chime egwu dike egwu dike egwu ebube dike ebube dike sumeje ebube dike sumana ebube dike sumeje erugoje na bioyi sinolugo ko siluoyi ebube dike na ga di oho ebe na alụ ka mụ ji eli